unu amago na onye na-ekwu na o nwere ife ọzọ unu ga-eji ọnụ mmalụ onye na-ekwu ka m si bịa taa abụrọ ka m si bịa mbụ adị mbụ ekwu ya unu ga-etie tụsa na ozi a bịkọta onye na-amara ebe mmiri na ọmabịa dị ama ebe ọ na-akwụsị ya ife na-eme n'ala Igbo tata bido mebe oge omenala anyị na nkwa timekwu na mana eziokwu na afụ ụfụ na ntị maka ọ bụrụ ka amụ si ekeni ka o si eme n'ọrụ maka ọ banye dị ọgbọ agba ozuzuru pụta ọ ga-enwe ndị nna anyị fa ọ ga-enwe ndị igwe ndị ga na-abịa gọvanọ akwụla ọtọ gọvanọ choje consult with igwe ndị igwe before okwu okwu before make a decision ndị nna anyị fa dịka igwe Felix Ezenwa Ugochukwu Ọnọchie na-achị one of na-achị igwe travel at the age of 90 years kịta ndị igwe adị atọzi atọ eze okpoko 1 igwe Ezenwa same age ka o ji travel bekịta nwa anyị nwere igwe ndị 419 igwe ndị pino na-amarọ na igwe obodo bụ ọfọ ka o ji pamara aga ọfọ ji fada ekwu omenala wee na ndị gọvanọ wee na-eri nsị especially Soludo a ga-enwe igwe dịka Obi Ọfọnichafa ọfala ọkagbue nekwu agba ogidi nke na-anọ Soludo nwere one respect omenala ndị Igbo ji na ọ ga-enwe people like igwe Udoba Ubakafa igwe Edward Nnajifa igwe Unateze na Anara one ka m ga-ekwu rapụ ibi ya oge aka ndị igwe nwere ugwu ma ndị 419 ebido gobe eze ship egobe igwe na o nwere ka ị ga-esi pụta igwe obodo esi na ị na-anapụ ya satifiketi a na-eme ya eme ndị igwe na-anọ na payroll gọọmenti ọ gịnị bụ si egbu na ụmụ anyị bikọs anyị nwere ozi n'okwu bikọs ị bịa na vileji mmadụ ebe enwe traditional chief ịma na-egbu ụmụ ya bikọs the father of a village igwe of a village na ọnọdụ ka ọ na that village etu ngị nwa bụ gọvanọ si echekwa ụmụ gị onye meji arọpụta igwe ụtụtụ ọgọọla obodo ọjị gọọ ọfọ mana ọfọ adị elezi ọfọ adịrị ọzọ ife na ife ji dị ile anago ndị kpọrọ nwefe igwe inyefe ọjị fọma ngonwe ọjị o nwee one function nje igwe Dr. Eze Uchegbula m igwe Alike n'Obo dọkịta ka ọ bụ retired in USA ejesi m ebe nwoke a na-aga ọjị nsị mụ ha dị atọ ọjị mana sị na m ga-ata anya ọjị o nwere ọjị ga-atasị talụ ndụ igwe ndị pinọpinọ anyị nwere na be anyị onwe nke ụmụfa na anụ Igbo esi na anyị ka nwere omenala anyị anago our forefathers na-ewe iwe na-ewefa judiciary anyị na ọ ga-enwe people like Justice Nwazotafa people like Justice Ononibafa Justice Arakafa people like I remember that young judge Justice Nkem Izuako nke nwamba ji n'uju chugire ka o gbuo ọ wụrụ ewu na Nigeria nwaanyị gbaba Sunday ya so ke ka be anyị ga-esi dị mma obodo na-enwere omenala ke ka ọ ga-esi dị mma ọ bụrụ na unu ga-elote oge eze njemanze na Owerri si Babangida achọrọzi m Ikweche wepụrụ m this man oge ndị igwe nwere ise kịta ndị igwe nwere ozi ise anọzie ka obodo mmadụ na-anọrọ onwerekwa ife ga-eme anyị Igbo ka emeta anyị onwere ife ga-eme anyị Igbo bikọta ife metụla anyị emetụga aja Soludo gbudebe ụmụ anyị Soludo inyelụfe ọlụ fasị na famalụ Soludo gbudebe ụmụ anyị họpụ ụzọ dị mma igbusigo mmadụ anọrọzi n'Imo steeti ịgba na Abuja je na-achị Rochas mecha nke ya si na ọ joinigo ụka why o ji bụrụ ogbugbu ka eji mara anyị nwa bụ ndị Igbo so ife mere anyị during the war anyị amụtara ife na ya ọ bụrụ ndị nke na-akpata ego je ime invest n'obodo ndị Yoruba onye nwere ụlọ n'ala Igbo ndị Hausa onye nwere ụlọ n'ala Igbo etirie unu deserve ya ndị Igbo dị adventurous why not adventure na be nna gị amara ife n'ebe anyị oge ọ ga-akwụsị o Soludo ị na-achị ije second term Soludo ọ bụrụ na ị mere ọfụma ịma na-eke ego ka ije second term somebody like Alex Oti amanyo vote for second term somebody like Peter Mbah for Enugu State amanyo vote for second term ihe nna ya ukwu akọwa o kwuchachara okwu ncha o kwutechara ya nke a bụ nke ugbo na-abụ nji ihe onyonyo nna ya ukwu wee na-akụzi ife mana ebe m chọọ ka m si ebe a kwuo enego m the 5 states enwere n'ala Igbo ọ bụrụ ta ka m kwuwe maka ndị igwe anyị adịgo highly disappointed this generation anyị enwere igwe anyị enwere ndị eze anyị enwere ndị ichie ha dị only but few so nna ya ukwu akwutecha ha ncha ajụjụ m chọrọ ịjụ ndị ọchịchị na-enyezi ndị igwe certificate akwụ na ụfọdụ ebe
gọvanọ Elesoti na-alụ, nke gọvanọ Okezi Ikpeazụ kwuru, former gọvanọ Okezi Ikpeazụ kwuru na Mama Iwota ekwere ya rụọ briji, mana ọnya ka gọvanọ Elesoti lụ. What a shame. Nso na generation onye ọ na megheriri Odefa, I will deny him. Also about my dad. I cannot take that rubbish. I can't be bold enough to identify with such a failure. A compound disappointment. That's a huge failure, colossal failure. What are we talking about? Kai. Imagine, okay, look at the 5 southeastern states now. Yeah? Efo, Imo, Abia, Ebonyi, Anambra, Enugu. Nene gọvanọ ịtọ gara aga nke ndị Enugu, Ifeanyi Ugwuanyi. Nene Obianọ nke ndị Anambra. Nene Abia steeti, Okezi Ikpeazụ. Ọgwefu 3 steeti a, ọgwefu no backward, retrogress, we've not backward. They somersaulted economically, financially, and mention them. Ebe mmadụ tachi. Anambra State, Mr. Peter Obi dosicha nnọọ ka ọ ya adị. Ha na-agba first in education, na-eme the best road networks, nka. Nye ka Obianọ bata jide kposa na-akpagharị na US up till now. Ebe nwere immunity na-akọva ha. Ke maka Abia State, Okezi Ikpeazụ. Akwas not table ka ọrụ si na bridge. Kedu nke anyị akọgara ibe ya? Ndị ọ na-agbakwa na iri a this present governor so na-alụ. Ke maka Enugu State, Ifeanyi Ugwuanyi. Kedu ife o mepụta? Kedu ife na-adị ndị a n'isi a na ife ha na-akpọsị n'ọchịchị? Ha ji ewere ama ọchịchị. Kedu ife dị ha n'isi a? Nwatakịrị ọ na-ji moto mmadụ wee mụọ mekanik, moto ha na mgbuka. Ọ wee jeneretọ gị mụọ jeneretọ mekanik, ọ nago mgbuka. Ndị a ji aya ama ọchịchị. Ebe a na-eme impose leadership on us. I have one right to say, I have one power to choose. Look at the resultant effects. Man, in the their successors now. If they got Governor Peter Mba, now when you're not task na akpụ onye ọ na-afọrọ na-akpụ isi. Task na-echi ya ọnụ na. Man, at least nke onye mesi to Kenya. Ama m ọtụtụ ebe mmiri na-agba n'Enugu State, ma m tọọchị Enugu. Enwe ọtụtụ ebe enwere improvement. Nke abụ 2 years. Ka maka terminal, bus terminals. Otu esi wee BRT na Lagos, enwere a whole lot of changes. All if creativity. Ọchịchị abụrụ ịnata ndị mmadụ ego jos lụba ọlụ. Ọchịchị bụ create avenues. People will not die in suffering. Maka na ha na-akwụ tax. Jiri aka gị wake n'ụzọ. Tinye security. Kpọbata foreign investors. Enweta foreign exchange. Ị na-anatasị tax were ya na augment. All if abụ ọchịchị. Ọchịchị abụrụ iji ndị agboro na-achụkarị ndị mmadụ na-anasị taxes ọ bụrụ ya. So anyị ekwupụgodoro Gọvanọ Peter Mba ọ na-anwa enwere a whole lot na-eme ndị mmadụ attract investors ndị real estate maka ime arapụ obodo afọtọ esi ndị mmadụ batawa ndị ọchịchị amara ife ha na-emebiri ndị mmadụ individual businesses ha mara ine na Anambra ife ọsọ si na-akọ na Anambra Gọvanọ Soludo na-anwa ike ya ọchịchị adọrọ fecha abụrụ m partisan adam eme ife partisan politics mana nke bụ eziokwu na ọ na-anwa ike ya to compare the predecessor. Ọ na-anwa ike ya serapụgo n'ọnụ ha na-akọ ife mma bụ who the cap fit let him wear it. Abada nwere onye ọ na-ekwesị enwere isi afro wee kwaba okpu serapụ politics ma ọnụ ụmụ nwaanyị anyị ka nji wee si ya na-ekwekwana ka distract ya ọ bụrụ mgbe enu ba n'ọsa mbọsị bụrụ gboo nwaanyị a na-esi otu amapụta ya na nwoke a na-azọ ọchịchị a na-akọ ọnụ in the open. Mana ekwu m nọọ prọfesọ Gọvanọ Chukwuma Soludo kpata ya ọnya kpughere igu nte na masta akwa aka afụ ọgụ n'anya maka mgbe ị bịa akọrọ ọnụ kọjere onye presidential candidate and you are not an opposition ịda azọ ọchịchị presidency ịkọrọ ọnụ kọjere ya imeri ya na first tenor budekwa ya na second tenor ịkpacha anya achọ okwu ịjụ na ịma anụ ọgụ arụkwa n'aka ịrụ ha n'aka ịchọ ọnụ ọgụ ikorokọtacha ife niile a ihe amasị mmadụ onye na-arịa onye nwa ji eke na-ekote ife ọ na-arịa mbụ Gọvanọ Soludo. You are distracting yourself. Nke gị na nwaanyị pụta eso na-agwa nwoke okwu mbanụ a na-enwe n'ugwu a na-echekwa ugwu echekwa
your academic prowess and the achievement na na-achọ ka enwe correspondence ọ ife a ka a na-atụ anya ebe ị nọ. Mana mgbe a kọrọ ọnụ na onwere ife Mr. Peter Obi lụ, ọ sị na gị nwa prọfesọ ngwa lụọ nke gị, ọ ice dịzi ebe ị nọ. Esi na ya atekwarụ gọvanọ prezidenti na-achị achị ọchịta 2 years ka m jụga n'unu biko 2027 na a na-ekwu okwu ya eskip onye 26 na world calendar enwekwa 2026 ka ọsọ 27 ka enwezi maka otu esi ekwu okwu ya ịmakwa ma mmadụ onye ya anwụ this year ịma mmadụ onye ya anwụ next year ma ndị ọchịchị nọ na ya. Anyị ejibere ife merụ le sinetọ Patrick Ifeanyị Ụba wee mụrụ ife ọnwa da ajụ ese ọnwa dịghọ n'izu the cold hand of death bịara na ụna all the gubernatorial ambition ụna senatorial position ụna ọ bụrụ si ya yet ndị na-anọ na-flex muscle sorry minister yes onwe ike escape plane crash ama mụrụ 2 weeks o chefuo maka ọnya na-echezọ ọfụ ya o chezọ ọnya bidokwa ọzọ. Nobody laughs in the face of death. Even Jesus Christ wept. Nobody laughs in the face of death. Even Jesus wept. Ucha ya dia. So in the Imo, nke Imo State mana akpọkọtara ife ọkpụkpụ mgbe Rochas Okorocha nọ ọ dị egwu. Ya na randa about ha ka Zuma Rock na sọrọ. Oyife a bụ ọchịchị, oyife a ma Dubai ọ dị otu ọ dị, nekene ka China dị. Get the kind of creativity ka ụdị echiche ndị a na-adị eche. Ka unu ada n'ife unu ada afụ ụzọ, ka unu na-eje abroad. Na-esi ebe unu nọ n'ime trenụ kwanyere onwe unu ugwu pakeji onwe unu na ọka nwa okpuru anata ebe were convoy 20, 30, 40, 50 na-aga n'ụzọ. With the spirit of squandermania jide akụnụba ụmụ ogbenye impoverish Nigerians tinye ha na abject poverty were security na-eme intimidate. Now their own patrimony, if I were right over, not even a privilege, all right. Ibro onye ọchịchị ama afụsị anya until oge campaign for second term. Okay, si achị ọchịchị. In Abia is doing massively well. In Anambra State is better than mgbe Obianọ nọ. Maka ife gbasara insecurity a mụnwa na-ekweta na enwe some political undertone maka desperation dị na Anambra State electoral engagement and contention na ada adị egwu. At all the possible ofu onye wipe ife niile bi na Anambra sọsọ ka ọ bụrụ onye ọchịchị. Ịma na money oriented environment ebe a na flex muscle financial muscle ebe a na-azọ na maka ego dị na Anambra. Onye ka na-azọ ife ọ bụrụ onye ya aka wee mee ọfụma. Ya mere ụmụnne m onye ọ na ya ajụ onwe ya ajụjụ ọ bụrụ na ọrụ dị crime ebenata Neka nke Abia steeti dị ịmanụ karịa crime ịfụ na ọlụ dị ọlụ ụmụ okorobịa tinye aka n'ọlụ ụmụ agbọghọbịa tinye aka n'ọrụ ndị na-supply building materials ndị nọ na site na-arụ ọrụ some engineers ndị a na-eme engage ndị na-ele ndị driver na-convey the goods ịfụrụ ya crime ebenata aka nọ nkịtị ga-ekwensu na-achọrọ ọrụ idleness ajọka iwere ife a bịakwa kịta na Enugu steeti ịfụ na ọrụ dị crime ebenata. That is natural way to curb crime. Anambra State, agwara m na onwe political undertone. Mana nene Abia, nene Enugu, efere ya now. Gọvanọ na-aba na-akpọkarị afa ọlụdị Anambra ọlụdịkwa mana egwa m na nke a nwee political undertone. Ife a na-eme na agbara aka maka ị na-fight evil must fight back. Ọ bụrụ na enwe ndị bụ the engineers of that evil maka obodo na-agbagara onwe ndị na-elepụ afịa ndị na-supply egbe and so many other things, organ harvesters, and the witch doctor. In fact, crime and fight in Anambra is so huge. So I'm not surprised now all these things now as a reprisal attack. So you know attack of Resoludo, even if let him be focused, can achieve or something. One tenure is enough for you to show the quality of leadership in one tenure. Mr. Peter Obi could you for that career. One tenure. How many years can Peter Obi can Alesoti go? Governor Alesoti just 2 years. Governor Peter Mba just 2 years. Look at tremendous changes and achievements. I am ato na akato so red big na akato mba. Oburi Igbo nwanne gị bụrụ odogwu. Iso na akato nke ndị ọzọ. You can be a judge in your own case. Enye gị agime ihe meti ya. Onye so oburi ome gịnị. So ka anyị ike gbanụ mbọ sit up. Ebonyi State nweburu good record mgbe Governor Dave Umahi nọ. So at least nke onye mesi to Kenya. Imo State ka m na-ayọ Jesu mere ha ebere Imo State. Yes, Anambra State nye mekwara ya ebere na Anambra State maka ife kale. Mana Enugu na-abịa so far
jide nke unji kama si n'ebe anya na tas maka ndị niile ya eme enjoy this democracy dividend ka ha dị ndụ wee mee ya enjoy. Na nwatakịrị makpu River Niger ụbọchị a ọkwa sọsọ ọnọdụ ụwa ọgbagata mbibi mpa ya nọrọzi rapụzie ọnọdụ hapụ mama ya na ụmụnne ya ndị obere makpuo mmiri maka ibu obu akarịgo onye nwatakịrị. Enwe ndị na-ezu ori tata chọrọ izu ori nọ maka agụụ. No reason to justify evil, mana nke bụ eziokwu wefuru ori agụụ. Onye agụụ na agụ na-eme ka onye amara ife. So ị bụrụ onye igwe jụọ onwe gị ajụjụ, are you not ashamed of yourself n'obodo dị otu a? Ị bụrụ gọvanọ jụọ onwe gị ajụjụ. Ị bụrụ a church leader maka anyị nwa kacha eme. Ọ bụrụ na ife ame na Nepal abịa ka m gwa unu eziokwu some church leaders traditional rulers politicians some security agents ndị mmadụ macha gba nkịtị. Ife ame na Nepal ọ bịa na Nigeria ịma nke protest a mere eme oge eme nwe obere oge ewe na tribal destiny misconception and whatever kwuo na ndị Igbo ka emebi ife ndị ofe mmanụ ọfịa ife ma ife na-emenụ the youth are divided. Mana nke kịta ọ bịago onye ọna n'ahụ ma dị ochima onye ọ na-egbuchi ha ejuga ala isi ete na onye ọbụla aja na onye ibi ada akwụ aja bụ na ndị na-achọ ndụ ya bịabịara. Onye ibi gba ọsọ ndụ ọkwụ aja. Uche anyị dị ya. Aha m brother Paul Chigbo zisa n'ihe onyonyo a ka anyị mee na ala Igbo ka ọ dị better than we met it. God bless you all.